Igbo ekenekwa m unu. Ọ na-eme n'afọ ka m Igbo sa agbanwụfa mgba na online maka religion. Ọ na-agụ m akwa. Take guys chefuze na bụkwa ndị Igbo before any other thing called religion. Ndị nke a kọlụ ụka asịkwa. Nke a kọlụ omenala asịkwa. Anyị na-agba onwe anyị mgba. Ihe anyị fụ na-eme today abụrụta ka obido oli life from the time of our forefathers. Mgbe ndị missionary butere anyị ụka n'ala Igbo in the year 1857, this year na-eme almost 166 years ụka batara n'Igbo. Since that time we low now ka anyị nwebe conflict a, and ka na-akọs ya intolerance. Anyị like irrespect ihe anyị na-aghọtara. Anyị like ịkwanyere onwe anyị ugwu. Anyị like irrespect ihe other people believe. Ndị ụka na-afụta ndị omenala asị mmụọ ekwensu, asị ndị na-worship devil, asị evil people. Ndị omenala na-afụta ndị ụka asị ndị ọjọọ, na-afụta ndị men of God asị ndị evil people. Why can't we live and let others live? Why can't we practice our religion or our belief with truth and honesty? Because here across all these things in Africa say na mmadụ na-apụta na-eme mpụ na aghụghọ. So we don't expect people to keep short. During the olden days, before okay webata na Igbo, the kind of belief system anyị nwere oge a, our native doctor oge before bụ ndị na-afọ maka onye ahụ na aya. Fọma bụ ndị bụ na you need something na-agbagoju gị anya, ịbịakwute for nye gị counseling. Anyị nwebe ya that time during those days, anyị nwere ya dịka oke ite na ịchaka mmụọ na ọgwụ mpụ na aghụghọ. Anyị nwere oge a. But today, now look at what is happening. Almost all the network time na Igbo today be fa na aloze be email ndị mmadụ oke ite, ime mmadụ chaka mmụọ, achiere, ọgwụ aghụghọ na mpụ na aghụghọ. How do you now expect people to keep short? That is why people are talking against omenala. Today now, mgbe ndị missionary bata na Igbo, fa bata we na afụ na ọ dị difficult mmụ Igbo ịrapụ omenala join na Christianity. Fa we bute a new strategy. Because na famana, for you to get something, you must give something. So we initiate here free schools, free hospital, alongside churches fan build. The thing where maybe ndị Igbo interest to guy join ifa. Today now, during those days follow hospital onye arụ na aya ka eduju na ọgwụ. Mana apụtazi today now. You can hardly see any church in Nigeria today, na Igbo today, nwelu free school. You can hardly see any church na Igbo today, nwelu free hospital. You can hardly see any church na Igbo today, na encourage people to go to hospital for treatment. Ya nwezi na men of God bụ ndị na-enwe ndị mmadụ olive oil. Onye nke na watch mbọsị bụla Aifia kono ezi ndị mmadụ kafaje taba in the name of healing. So now how do you now expect people to keep short when all this things is going on? This is the reason why people are talking against pastors, against Christianity these days. Because when they deviate, it goes from here the missionary institute. When they deviate, to go from the foundation of Christianity in Igboland, maybe the other things. The same thing goes to Ndi Omenana. Our doctor Bundi Nobu, in form of our doctors, in form of our counselors. Today, na form in the head of Ndi Mpona Ndi Ayo. Iye butelu coffee fine when Igbo today na need to alcohol this die from the time of our forefathers. Mgbe butela anyị ụka, our people will convert ba. Kaba free school, free hospital, na aga church oga. We gonna preach the gospel of Christ. Because of now our people with a spirit of intolerance, ndị nke convert to Christianity. Bido gbaso beze ndị nke na-eme omenala mgba. Bido fight baza ndị na-eme omenala. And now destroy gases our artifacts. Now some of them get ukwu alụsị gbaa ya ọkụ, just like what we are seeing today to that COVID. Because now the missionaries bịakwa na-preach lifa na condemn our traditional system, condemn everything about our traditional belief. Then our people blizzard the thing nisi fight about ndị omenala n'oge ha. So when emezi our people bụ onye nke convert is ya obidozi fight about ndị omenala. Apụtazi ewolu ukwu alụsị agba ya ọkụ.
afọ ebe people na-emere afọ ebe akpụrụ anything akpụrụ akpụ eje mụọ ya ọkụ. Ọ ya mere o ji na today na enwere ozi any artifact. Some of those artifacts ya bụ nke ndị mchara na-eburu na obodo fa oli atọ ọnụ ya to museum iluzo dị na ịkwụ ụgwọ before ịba n'ime ebe a je kilie ya so oli na-eme business ifulia. Those things are family oge abụ ihe mere our people ji wee dị interested wee accept offer, which is free school, free hospital and all that. Onwe ozi nke a na-eme wee luo today. Ndị men ọgọ turns everything na to business. Awo mena n'oge a change gozie ya na onwe change go okwu. Dibịa na-enwezi kịta bụ dibịa ndị oke ite ndị chaka mmụọ. Ka ha lisi ya ndị dibịa na-abụ dibịa mkpọrọ mkpa akwụkwọ na. You can hardly see any dibia after you get good advice. Now, bro, advice will tell you to get destroy their destiny. That is year after year, and we take it from the DBS now. Can I go? India convert to Christianity as follow some things as no good on our sons. Follow based on our belief goes that now God gave them power and dominion over anything created on earth. That God gave them power over every living thing. Aga n'obodo asị na obodo a na-asọ igbo agwọ asọ. For instance, ndị Idemmili asị na-asọ eke Idemmili asọ. Ndị Igbo a convert to Christianity luo na Idemmili a they will intentionally na-egbu dị eke. Some ga-egbu ya lie ya eli, some ga-egbu ya tụsapịa ya just to provoke ndị omenala. This is why I say that no spirit of intolerance na-enye anyị nsogbu. Aga na village as na village na milliard na village that na azo dinya na de gbazu egbu. Those our brothers able to convert to Christianity will intentionally jena those rivers na egbu those azo just to dare ndị omenala. Kena for our problems we bido. On we million na our village. That million now. I'm not go na many villages na Igbo today. That million azo na that million as na daily. Man, for somebody now believe that they have a Christian instead of the person respect the tradition and custom of that village. Okay, intentionally you that as why are we doing like this? Why can't we respect ourselves? You travel abroad. You have some people believe in different things. If you keep on a chop on mado now, you believe in your shop here. You don't have any business with that. You have a business here. You have no belief with his business. Let's learn how to accommodate. Let's learn how to tolerate ourselves. Because no matter whatever we believe in, we are still one people, one Igbos. Unu mana abịa n'ihe ọbụla na-eme n'ụwa n'ihe ọbụla dị njọ nke ebe o si dịkwa mma. Ọ ka mnyazi anyị kwena ga-esi wepụ nke ọjọọ ya retain nke ọma. Nsogbu na-enwe na Igbo today bụ na ndị ụka ekwetozi n'onwe ebe omenala si wee dị mma. Ndị omenala ekwetokwa n'onwe ebe ndị ụka si wee dị mma. Before ụka webata na Igbo onwe ya na-akpọ ohu ya na osu. Osu mean outcast, ohu mean slave. Ijekwa na mba dịsa ka mba China, Japan, fast Germany, Russia ma Hebrew ma other obodo ndị ọchakwa, they were practicing this thing those days. But Christianity bata na Igbo zi before of abata na onye ọbụla bụ ohu bụrụ osu na onye bụ nwa afọ enwere imeke ihe with them. Ihe ọbụla imekọ with them, if you sleep together with them or ịnụ ọfa anụ, it was a very big taboo then. Ọ bụ a very big taboo. Ndị bụ ohu na ndị bụ osu emeke with ndị bụ nwa afọ. The thing it was like an abomination. Mana ọkụka batazi ka bịa convert back our people. Maybe our people water that na we human being are one. Na ibe ofu no ofu chukwu ekele everybody. All from converting and the preaching of Christianity as our people were able to accept Bazian Duhus, accept Bazian slave. Till a megadezie government then we Bazia abolish here Iye Basalo Osu Yana Ohu. So if you go the good side, because I'm not problem the Christianity pattern and Igbo. You can go and watch video because Igbo Ohu money Osu that time. Okay, but now I'm going to abolish na Igbo self. So Nkabu go to the kudos to Christianity. This same intolerance in Igbo here. A well looking at the side of health, the
the way ndị omenala na handle health na the way ndị ụka sa handle health. Mgbe ndị mchana bata na Igbo ifofa wee bata no ndị native doctor before when they take care of our health then. O nwere ntị mgbagojula anya oge a dịka ọ bụrụ nwere ntị anyị na-arụ anya na ọtọ ka arụ si eme dịka ka isi si emego na oge a na-ebi ndị ga-achọba oge a ga-achọba ndị native doctor then. Ọ bụzịkwa ndị ka anyị nwekọta na agwọrụ mmadụ ọgwụ ụlụ ana before ụka wee batazia. Mana ebe ụka bata meze mistake na ụka batazi condemn bazia ndị native doctors azi mebeze ka aghọta that no doctor oyibo which is English doctor wee cha na ọ dịkwa okay. Mana I forget that the native doctor also and the English doctor also they are the same people working hand to hand. Ọ na ndị nke a bụzi local fa na-alụ with herbs whereas ndị ka ọ na-alụ with processed medicine. Mana ndị ụka batazi condemn bazia ndị native doctor then our people now after ndị native doctors see ndị ọjọọ then, which is exactly what they are doing today. I'm not talking about which doctor ndị kana agwọ mmadụ oke ite na ndị otu ya. I'm not talking about them. A na-ekwu maka ndị doctor ndị na-eme mkpọrọgwụ na mkpa akwụkwọ. Mana ụka batazi generalize na all of them are evil, are bad people. Our people baza switch bezi oge ahụ onye ka ya bazi ara oge ahụ ọchọba doctor oyibo, which is not a bad thing. Mana abịa na today Christianity now na far pos that doctor oyibo as now mebezie mebezi ihe dịka iweta olive oil enye member for healing, eweta millet elunu enye member asịgị na healing water, eje weta afịfịa asịgị na healing water. Onwe nke mfu mbọsa wetala agwọ nwụrụ anwụ na-enye member si ataba as healing water. Onwe nke mfu water bụ Fanta go wete as healing, which is the bad one that people are trying to condemn. That one abụrụkwa another crisis again between ndị omenala na ndị ụka gbasalụ their modes of health healing, which was not supposed to be an issue. Mebekwa nke ọbatakwa another issue of charm asịrọ, witchcraft asịrọ, sorcerers. Oge a before ụka webatara ndị ụka ndị omenala believe that na-enwere ya na-akpọ enwere dịka charm, enwere dịka sorcerers, enwere dịka witchcraft. And most of the time, so onye feel that none under bondage of those things na-ejekube ndị native doctor for deliverance. And ụka batazi about teach our people about Christianity, about Jesus Christ, all that. Our people when I go that now the spirit of God overshadows every other spirit. So when they measure any family of now feels that now found under the bondage of witchcraft or charm or sorcerers, fajizedute native doctor for deliverance. Even when somebody now go can that family or simbakwa no mamekwu eme not sije duteli a priest or that deliver. That is what you know until date. On a day hard and able to fuka any family in Nigeria native doctor for family liberation now. Or pastor geje or father eje or not close to webido or from that time close to webido. From there one on webido like that till today now. Our native doctor now after the fast no knows you anything they can power in them. That even they can't, you can hardly see any family self any native doctor now for family liberation. I'm not for one Egyptian before on you okay way better. So that intolerance will continue. A way better issue of modes of worship, the way sekwelushi. Before the other way better na Igbo with religion. Now our fathers, ndị omenala oge a believe na Chukwudi. Mana fa na-ekpelu Chukwu through many gods. Aka ji moga say some alụsị nka. Those alụsị oge a ndị gbara worship alụsị in form of na alụsị bụ God. But fa na worship alụsị are just like ona ndị ụka today si wee nwee angels. They are just like mediator. Somebody na intercede, somebody na in between. Fa na afụ alụsị oge a say messenger of God. Ọ bụ na abịa kọwatali ya ihe fa need. The alụsị bujeli ya Chukwu. That is otu ndị Igbo si ghọta je gbasalụ Chukwu oge etu nefa si worship God oge a. Mana ndị mchara bata na Igbo oge azi wee bịa si na that one na all the evil abolish everything oge a. Speak back against it. Wee bịa butezela ndị nke anyị ụkazi. Mebezie Jesus Christ, Holy Spirit and angels. Whereas that angel akwa na that alụsị a na serve quite the same purpose. Ọ na ebe issue dị bụ I believe na alụsị dị bụ evil something, whereas na angel bụ something God will ordain. So that one we broke issue. Some deity oga nke bụkwa good thing ụka mekwala again. Some deity oga, some alụsị oga ọ bụ na na-eji mmadụ elekwa. Mana ụka batazili oga azị bịa speak back against that.
make our people post that one. Most of worship but another big problem. Even till date na Igbo today, oka problem till date na Igbo anya today. When you check ihe na phone ihe na bụ intolerance na-ekwu okwu ya bụ nsogbu. Because ndị ụka believe na angels dị. Na angels bụ a mediator. Ndị ọbụla believe that na alụsị na other mini gods bụ a mediator to God. But why are we not respecting each other? Why are we not respecting the choices? That one aside, ewe megide we bataba na issue of ihe apịlaapị. Onye akịda afọ ga-apụta gụọ onwe nke gwulegwu ga-asị agaghị m efe chi ndị ahụ ka ejiri aka mee, agaghị m efe alụsị apịlaapị. Ewe mepụta issue of nke alụsị apịlaapị because ndị Igbo ga na ịga na Chiran ndị Igbo gị ga-afụgasị ya apịgasịla apị oge ya. And most of those things bụcha very expensive stuffs. Teacher very expensive oge ha. Ndị mchana webata oge webe afọ the importance, the value of those ya apịlaapị. Na-emezi oge hazi iweta ofu ya apịlaapị oge hazi. Enwere ike eweli anye gị something else. Enwere ike iweta nye gị dịka sugar. Maọbụ ike iweta nye gị dịka 1 cup of rice. Maọbụ ike iweta nye gị dịka miro. Emebe in form of trade by barter. Today now, those things apịlaapị afana pụsara nye oge hazi. Ijezie na Europe now. Fana alụzi museum na dobesa those things there. People abịa na-ekilizi ekili. Before ije ekilie ya, kwụọ ụgwọ. Fewuruzi ya melie eji akpali ego now. Fụ na aghọtakwa ahụ. Fụ na afụ na despite the fact of all these things na list na ajọ m kwụ na ghọta ebe nsogbu anyị si wee bido. No, intolerance. Ndị na-eje ụka ekwetara na ndị na-eme omenala bụ nke fa na-emete. Ndị na-eme omenala ekwetara na ndị na-eje ụka bụ nke fa na-emete. Ndị ụka ekwetara na onwe nke fa na-eme fa na-emete ọfụma. Ndị omenala ekwetara na onwe nke fa na-emete ọfụma. Mana isi ka ifu na the best way to go na bụ ịbụrụ onye omenala. Họpụ nke ọjọọ a because omenala gwa nke ọjọọ dị ya. Họpụ dat nke ọjọọ tufuo. Dobe nke ezigbo ya. Ịbụrụ onye ụka, wepụ nke ọjọọ a, dobe nke ezigbo. Because ụka na onwe ya nkwa nke ọjọọ dịkwa n'ime. Another area again kwa that intolerance is kwa epụtakwa again. The area of prayer and libation. For one of them libation bụ that ihe ọ na-eme onye Igbo na-ekpe ekpele ọ na-atụsa mmanya n'anya. Before ụka webata n'ala Igbo na ndị omenala na-eme iche ikpe ekpele na ka early in the morning the head of the family, which is the father, na-ebinite ụla very early in the morning before ọ tụpụrụ mmadụ ọnụ, before na mmadụ ekwu anything. Okpe ekpele to Chukwu okike ka ọ na-ekpekwe ka ọ na-atụsa mmanya n'anya, ka ọ na-ekpekwe ekpele ka ọ na-give quite respect to his ancestor ndị I believe na fair live a holy life mgbe fa dị ndụ n'ụwa. Then ndị mechara wee bata n'ala Igbo guys wee bịa oppose that idea, wee condemn ya, which is why till date now you ga-afa our people na condemn our ancestors, that our ancestors they are bad, they are evil, they are this. They speak all manner of ill against our ancestors. So before batazi bụ ndị missionary wee bata wee initiate that na the only person anybody should mention while praying, and the only person needed to be worshipped is just God Almighty and Jesus Christ. But to the same ụka na condemn kwa ancestor jikwa 1st November and 2nd faje wee melu All Saints and All Souls Day, which is also the same thing similar to the worship of ancestors. But they condemned it, which shows you that now until we realize that Christianity with weakness nwekwa strength, religion omenala nwelu weakness nwekwa strength, until we realize that and start respecting both of them and filter away the bad one and retain the good one, ihe na na Igbo we continue. Another areas in which na Igbo again gbasalo ndị omenala na ndị ụka with this area of childbirth and naming ceremony. Ọ na Igbo ndị omenala na-eme amụ ụmụ na presented nwa to the ancestors. 3 native days amụchara dị nwa, nne mụlụ dị nwa eje cleansing of childbirth pollution, which is also similar to ihe ndị ụka na-emekwa. Ije na the book of Leviticus chapter 12 verse 1 to 8 ị ga-afịa there. Mana ebe si nwebe misunderstandings, ebe ndị ụka na ndị omenala si nwebe misunderstandings was the area of naming the child. Abịa na Igbo tuzo na-eme ndị omenala na-eme amụ ụmụ na aga aba dị nwa afa based on the days eji mụọ dị nwa. Ọsọ mana oge Igbo ya nwebe eke nwa afọ nwee nkwọ nwee orie.
ọ bụ na amụrụ nwa na ọ bụ na ịmụrụ nwa gị na ụbọchị afọ, likely na-enwe ike ịbịa oke afọ maọbụ nwa afọ maọbụ mgba afọ. Ọ bụ na amụrụ ya na eke enwe ka agba ya okere eke. Ọ bụ na amụrụ ya na nkwọ enwe ka agba ya oke nkwọ maọbụ nwa nkwọ that time. Adụrụ m na dozie eke na afọ na orie na ndị otu ya bụchakwa afa deities anyị nwere n'ala Igbo then. Ọ ya bụ nsogbu ndị ụka nwe with that idea. Ọ enwekwara ike ọ bụrụ nwere something melu nne dị nwa then, ọ nwere something melu parents dị nwa then, enwe ike ewe that condition, ewe that circumstances oge a wee na-emukwa dị nwa. And again, abịakwa nwoke ya na-akpọ ịba afọ ogbo ụrụ machi ihe nke amine. So ndị ụka webata oge ahazi wee bịa kick against it, that na nwa ọbụla amụrụ amụ bụ nwa Chukwu wete, nwere ekwesị ka iji erelate dị nwa amụrụ ọfụ with any deity dịka ike na afọ na nkwọ na orie. But ndị ụka chefuzie that na apart from August bụ afọ enemụrụ afa mmadụ, na from January to December bụ names of deities enwe na Jew. From January to December apart from August bụ Jewish deities ka ọ bụ. All this thing na-apụta na-akpọ January, February, September, August, this and that. Ihe na-efute na today na-abụcha afa Jewish deities. Apart from August, named after Augustus, Caesar Augustus. Other names in Afugasi, January, February, Jewish deities. So the one after that, now you try to this same issue of intolerance. No capital kiki against Eke Afonkwa as a name of deities. But the same oka today, I know January, February, March, April. Today na churches, which is also Jewish deity, which is also a Jewish deities. You forget another area ndị omenala na ndị ụka si nwee issue again bụ the area of marriage. Unu mana before na ọ na-eme onye omenala chọrọ ịnụ nwaanyị, o jekwulu ndị na-agba afa, echeki ya the lineage and the clan o suppose ije nụta nwaanyị from. Dọrọ m na-agwasịzi ya oge azụ je chọbazịa dị nwaanyị, ọfụzịa dị nwaanyị, dị na-akwụzịa ụgwọ isi dị nwaanyị, duruzie onye a naba. Mana ndị ụka abịa mee ya oppose. Another factor again kwa ndị ụka mekwala oppose na ịgbasara traditional marriage bụ na oge gboo na nwoke dị allowed ịnụ as many wife as possible. A na-afụta nwa nwoke nụrụ many wife oge a si onye dị wealthy. The reason why eji anụ many wife oge a bụ na ama na ịnụta many wife ga-produce many children, which will be helping the man in farming. Because no farming ka na-alụ oge gboo. So na help oge in farm work, farm produce. But ndị ụka abịa mee ya oppose. A na-emezi one man, one wife. Ọ bụ na eburozi onye ụka today na nwunye gị nụtaza nwa, ọ bụ na nwunye gị na-efesizi barrenness now. Ịtọkiligo. Imegodo bụ gesi esike defy the order ka ije nụta second wife. Enye gị sanction na church. Akwụsịgodili Holy Communion and many other punishments again na church oge a because of being more than one wife. So if nke a bụ ebe ndị ụka na ndị omenala si na-enwezi nghọta fenizm ime onwefa. The same thing goes to issue of mmadụ ịba mmọnwụ. Ndị ụka mbele that one oppose again. The same thing goes to issue of burial ceremony as well. So mana ichekisi ihe niile na ifụ na in all these things nkọwagasị now, because achọrọ m kwụna ghọta ebe nsogbu anyị si apụta. Na our problem na-apụta through intolerance. Ndị ụka believe that na nke nnefa na-eme dịcha 100% correct and not one the only system God will approve. Ndị omenala nwefọkwa believe na nkefa na-eme na fancha nne dị correct and not one the only one God will approve. Mana ihe na-ekwu bụ the best solution to all these things bụ ị na-ekpelu Christ, ịbụrụ onye ụka. O nwere some things a na-eme n'ụka na-adịrọ mma, remove it, retain na nke ezigbo ya, believe in that one. Ịbụrụ onye omenala, o nwere some things a na-eme n'omenala na-adịrọ mma, wepụ those ones retain na nke ezigbo ya, kwụba aka gị ọtọ, and respect other people's belief. That is the best way we can go. Ka we nwee peace as a people. We have to tolerate ourselves. We have to respect other people's belief. We have to believe in whatever we believe in and practice it with truth and honesty. Simple and short.